Ebele buzi n'Oliọna nke anyị ji afụ ụzọ ebele bụ n'ezi mmekọrịta n'agbata Chukwu na mmadụ. Aye! Oi! King Jikon of Africa. Onye nwe egwu n'Isochi, weli ya gaba. 27 November International Band. Aye! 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 Ha ha! Ojolo jolo bombo. Nwoke bebe belewo, nwanyi bebe belewo. Ebele bụ na iko onye ije n'Oriọna moji afụ ụzọ n'ụwa. Anyị yobole isabi n'igwe maka na iji uwe bigi n'akwa ikwapa kpọkazie ndị njọ n'ụwa. Onye bele bụ onye eze inugo. Ojolo jolo bombo. Ebele dumeje n'ụwa, imosi dumana n'igwe. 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 Fejide n'obi yidokasi iwe n'elizie n'onwe ọkwa ya ibulu n'mkpa ya jekọsọlọ onye ịkpọrọ ezi oyi o webulu n'ịkpaghali ya
ngwa chọbanụ ndidi o ma biko laghachikwa n'ekpere onye kpere ya etugo ịnụgwo ọjọlọ jọlọ bobo ebele dumeje n'ụwa ime ozi dumala n'igwe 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 ebele bụ n'ezi mmekọrịta na-agbata Chukwu na mmadụ nke na-egosi na ịmatawo na Chukwu okike bụ nna anyị emezi n'ife ọchịchalụnụ efokwazi n'oji ijikwala o biko debe obi ya ọcha ịkpọkwu Chukwu okike ọsa oyi nkwa ije Kinji Icon of Africa onye nwe egwu n'Isochi 27 November International Band egwu eji ebele dumeje n'ụwa ime ozi dumala n'igwe ebele dumeje n'ụwa ime ozi dumala n'igwe onye bere bụ onye eze nọ n'elu ụwa m ebele dumeje n'ụwa ime ozi dumala n'igwe onye bere ya eduzi n'ugo ebele dumeje n'ụwa ime ozi dumala n'igwe a na-ekwu na nkịtị ebele dumeje n'ụwa ime ozi dumala n'igwe ka m jezie n'ụmụ elem nke dị n'Isochi na Ngada ka nje kele n'ezi oyi m nwoke fụrụ ekpere n'anya Olisaemeka Eugene Nwokolie ina lolo yo Adeji Ejemba aṅụleka ezigbo nwunye ọma Eugene nọ ya dịlụnụ mma Prọfesọ Academical Wizard onye ọka mmụta onye
nke m o. Ebele dumeje n'ụwa ime ozi dumana n'igwe. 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 Efogonu nke a bụzi n'Odenigbo. Odenigbo nwa Isochi onye ọma Kinjiko of Africa, onye nwe egwu n'Isochi. Anyị ejelugonu egwu ka anyị ji tụlụ ugo. Egwu anyị ejezugo ụwa niile. Ọkwa akala aka onye na-edu ya o. Aye! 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 Oi! Kinjiko of Africa, onye ọma amụma na-egbu igwe. Ọjọlọjọlọ Kompo bịa kilibe egwu ọrụ obodo, egwu ọma ka anyị jiri bịa. Odenigbo ọmara agbapụta n'ọgbọ. Bịa kilibe egwu ọrụ obodo, egwu ọma ka anyị jiri bịa. Odenigbo ọmara agbapụta n'ọgbọ. Bịa kilibe egwu ọrụ obodo, egwu ọma ka anyị jiri bịa. Odenigbo ọmara agbapụta n'ọgbọ. ngụrụ egwu mpụta n'ọgbọ, mmanụ abụ apụta n'ọgbọ, kilibe egwu Odenigbo. Ike akwụkwọ ndị iro m, Odenigbo. ike akwụkwọ ndị iro gị, ọrụ obodo ọmara agbapụta n'ọgbọ. asị na elili mali ngwugwu mala onye kele ya eke. Odenigbo. Ike akwụkwọ ndị iro m,
Odenigbo ike agwụgo ndị iro gị ọrụ obodo ọmara gbapụta n'ọgbọ ọkwazi n'aka n'ipelani ka nwa ewu ji aṅụta nne ya ala Odenigbo ike agwụgo ndị iro m ọmọneji ugoji mụtụlụmụ ka ndị ilo ji atajili m anya Odenigbo ike agwụgo ndị iro m ike agwụgo ndị iro m Odenigbo nwa isochi ike agwụgo ndị iro gị Odenigbo nwa isochi ọmara gbapụta n'ọgbọ asị m ọmala apụta n'ọgbọ ike agwụgo ndị iro m Odenigbo ike agwụgo ndị iro gị ọrụ obodo ọmara gbapụta n'ọgbọ nkwa ije aba oyi ọjọlọjọlọ pompo gwalụ m oge m na-ebido egwu oyi m onye nkụzi biology Odenigbo ike agwụgo ndị iro m ọrụ obodo ọmara gbapụta n'ọgbọ oyi m si na mụ na-agba na mụ bụ dibịa na mụ bụ mmadụ na-agba afa Chukwu okike lenuo Odenigbo ike agwụgo ndị iro m ọrụ obodo ọmara gbapụta n'ọgbọ mana isi n'idigeli ngwere mana iji eze na-eke ya Chukwu pakwara tụle ike agwụgo ndị iro m ike agwụgo ndị iro gị Odenigbo ọmara gbapụta n'ọgbọ meje ma nke gaa na anyị jigonu ọkwa ka esele nwata akwụkwọ bịa na beyi nnọọ nwere nkụzi adịghị akụzi n'ụlọ akwụkwọ nke a na-akpọ practical biology ukwe ya ọzọ practical biology Odenigbo nwe isochi odogwu n'anya adalọ Odenigbo nwe isochi nnekwu mmanwụ n'anya adalọ Odenigbo nwe isochi odogwu n'anya adalọ Odenigbo nwe isochi nnekwu mmanwụ n'anya adalọ Odenigbo nwe isochi odogwu n'anya adalọ Odenigbo nwe isochi nnekwu mmanwụ n'anya adalọ Odenigbo nwe isochi odogwu n'anya adalọ Odenigbo nwe isochi ike agwụgo ndị iro m ọkụkọ na-amụ ọkwa amụ ebe a na-atụcha ọkwa etu esi tụcha ọkwa ka a ga-esi tụcha gị gbanwere ụbọchị ọkwa lọta ụbọchị ọnwụ ihe were ụbọchị ọkwa mara ụbọchị ọnwụ ihe Odenigbo ike agwụgo ndị iro m Odenigbo ike agwụgo ndị iro gị ọrụ obodo ọmara gbapụta n'ọgbọ asị na-asọkọta meza anya ekpuru m nkata gwa ya okwu ọkwa ebe afọ nwa ọkwa jeluru nwa ọkụkọ ya elu Odenigbo ike agwụgo ndị iro gị ndị solu mmụọ wee gbuo solu mmadụ obi akwa Odenigbo ike agwụgo ndị iro gị ejem na nkwụ agụ isochi jee ekele ezigbo oyibo Chifulufos Chukwu Emeka onye ọma n'ihi adịyo mgbadige n'ihi adịyo odogwu ike agwụgo ndị iro gị nwaji Ugonna ya ka izizi n'ala amụta
onume keneyi Eskimo Bar and Kitchen ebe a na-ata ife alụ ife a na-eli eli kelelu m ezigbo lọlọ gị o lọlọ Chiamaka nwa mụrụ n'okpuru ọrụ nke dị n'Imo steeti ọkwa aka na-esila ọra ike agwụgo n'iro gị o Royal High Chief Chidi Eberude Chides onye ọma o mere nke o kwuru ọkwụrụ ọkalịsịa onume ekene yi o ya achị ọzọ maka ịchịla ọfụma o agụdị ebube Odenigbo ike agwụgo n'iro gị o ka nje mụ n'ụmụrụ ehihie ga-ekene ezi ọgọm ihe ọfụmụrụ ehihie injinia Ayiyi Ọkam gị na lọlọ gị Viki Ọkam eze birikwe oi Kinji Kon of Africa onye nwegwu n'isochi ọjọlọjọlọ pompo Chief Roy mmadụ ezi afa ka ego ime n'iso n'Odenigbo ike agwụgo n'iro gị o Ogbuefi Uche Okolafọ ọkwa iso n'Odenigbo odegwu Odenigbo ike agwụgo n'iro gị o nwa bụrụ ụmụnne ya n'anya aka na-enye ọla mmiri n'ịka ya enyekwa ọkụ ịma n'iso n'Odenigbo omere ọrụ Odenigbo ike agwụgo n'iro gị o Ogbuefi Chude Eme o meziela ụmụnne ya odegwu ịma n'iso n'Odenigbo Barrister Okenwigwe Honorable Chairman ụmụnne Ochinigadio Mayor dulu anyị jebe ama m n'ihe eme n'ife anyị na-ele ya anya o Odenigbo ike agwụgo n'iro gị o a na-ekwuzi ka a na-ekwunu kedu maka Prince Chrisinak odegwu ejeje m mgbe o ji agba abụ enyi o Odenigbo ọkwa iso n'Odenigbo otu nwa eji mara na-efi nwa ada bụrụ enyi o mebe isochi ibe dịla anyị mma o Chrisinak ụdịkwunye nwekwu n'isochi ekene yi anyị bịa kilibe egwu ịma na ụdịkwu abụrụkwanụ ka ị na-eme maka anyị jiri bịa maka na onye na-ekwu nkwere ife ọ na-eme o ọmara gbapụta n'ọgbọ Chief Kesi Ọfọ odegwu n'iso n'Odenigbo omemma n'Isuochi Kesi Pharmacy na Ọnịcha n'iso n'Odenigbo ike agwụgo n'iro gị o Elder Frank Eme odegwu omeọkọ gburugburu ọkwa iso n'Odenigbo Odenigbo ike agwụgo n'iro gị o Uche Nwachukwu Oracle Step by Step Pharmaceutical Limited ọkwa iso n'Odenigbo ike agwụgo n'iro gị o ezi nwa o ike agwụgo n'iro gị o Honorable Collins Mmadụ Councilor Majority Leader Landlord ịma n'iso n'Odenigbo ike agwụgo n'iro gị o His Royal Highness Eze Wilson Nwegbo ọkwa iso n'Odenigbo kene ekwele m Reverend Armstrong Gebo ọkwa iso n'Odenigbo ezigbo oyi nna m ike agwụgo n'iro gị o ọnwa mmiri ebusokwere n'Odenigbo bịa Galilee kilibe egwu ọrụ obodo egwu ọma ka anyị jiri bịa Odenigbo ọmara gbapụta n'ọgbọ oke bros Amaechi Custom Officer odegwu ọkwa iso n'Odenigbo pilot onye na wee ya ọkwa iso n'Odenigbo ngwa kelele m odumodu na-egbu agụ odumodu ndị na-egbu azụ na ngodi Sochi o
Odeni ike agwụgo n'iro gị Chigozie onye Jeki Bouncy Boy iso n'Odeni Igbo ike agwụgo n'iro gị Engineer Kingsley Vacho Shipping Manager nwanne nyere obodo aka ọkwa iso n'Odeni Igbo Odeni Igbo ike agwụgo n'iro gị Isioma Dike nọkwana ya nụ Ọkanga iso n'Odeni Igbo Honorable Chinedu Umude ọchị na nwata edubaka ọkwa iso n'Odeni ezi nwa o ike agwụgo n'iro gị kedu maka ọnwa na-isochi o ọnwa na-eti eti o ọnwa na-isochi o Dr. Uzebo Odegwu ọkwa iso n'Odeni ike agwụgo n'iro gị ọnwa ike agwụgo n'iro gị Injinia Munachiso Okolocha ọkwụrụ ọkacha na mbali isochi ọkwa iso n'Odeni Odogwu n'anya ajalọ adịghị bụ ume Nwaokoye Odeni Odogwu n'anya ajalọ akụzi n'ihu nnekwu mmanwụ n'anya ajalọ ọ na-abụrụ Emeka Nwokezie ekene ngịyo agụ ike ọkwa iso n'Odeni Odegwu na amamihe yeme ịlụtere m ebe gwara m n'ihi emenite m iso n'Odeni Odogwu n'anya Emeka Nwokezie olu m ekene yi Odeni Odogwu n'anya ajalọ Retired but not tired at all enyi nwa ọkwa iso n'Odeni ọkwa gị wetara police station dị n'obodo gị nke eji na-emara akọli na alụzini Odegwu n'ihi adị Injinia Uchechukwu Ụmụibe ọkwụrụ ọkacha nwoke mara mma ka nwanyị n'ihi adị Odegwu Alhaji Ọgamba Alhaji Aluminium n'ọnụmụ kelere nwanne na ya dị Odogwu n'anya ajalọ Chibu Lawrence Obi akụ na-esi obi ike Odegwu na ya dị Emite Aluminium Emeka n'Ọnịcha Emeka Aluminium na ya dị Chifu Sunday Oguama the man to band Sunny Metal Works Nigeria Limited Odegwu na ya dị Komorede Chukwu Bike Rufus Chukwu INEC Akaeze n'ibu Odegwu na South Niga dị iyo Chief Engineer Nwachukwu Eze akachi ikwolo na ya dị Odegwu Chocho nwa enyi ikwo nwa ọkacha mma the youth president nwere na-ekelezini ndị youth mbala niile ọkwụnụ ka njibiri Chief CC Olima enyi nwa na ngodo onume ekene enyi maka na onye na-ekwu nwere ibe ọ na-eme Odeni ike agwụgo n'iro Dr. Ben Onyemeke Benoli Groups Limited onumu kene ndụbụisi ji nwata agwa akụ n'iso n'Odegwu enyi nwa na Malaysia onume ekene yi Chinedu Ụba Nwosu ezi oyimo ova masị n'ihi ya dị maka iso n'Odeni Igbo mmadụ ga-eji aka iyo onye egwu bọọlụ Architect Kelechi Ọchị Engineer aka na-ewu nọ aka na-eme igwekwu okwu Odegwu nwa CEO K.KH Construction Company
unu ya aga n'ihu maka na unu ya adịnụ. Makers of Rosette Paint Odegwu ana m asị na Odegwu abụrụkwana gainem. Famasi Uchenna Obi enyi nwa o iyi n'isochi Success Odegwu Success Pharmaceutical Limited Ọnịcha ka izi ibilinu ọ bụ ka iji elili o. Ndụbụisi ji nwata akụ n'iso na Odegwu enyi nwa na Malaysia onu m ekene yi o. nnekwu mmanwụ n'anya jalọ Anyị chibu Dr. JKJ Odegwu Nwokoro nkwọ na ya adịnụ ọkụziere ọha one of Isochi n'anya jalọ Agụji egbeji mma ezigbo nwanne nke mụọ Ọlụchukwu ọchị zere ụwa na ya adịnụ nwa na-eli eli o iya adị o. nnekwu mmanwụ n'anya jalọ Oke osisi na Isochi onu m ekene Ogbuefi nwa Amobi ibe n'ihi ya adịnuo akpati nsị egbe Odegwu nji abao akpati n'ihi adịo n'iso na Odegwu enyi nwa o enyi nwa n'iso na Odegwu isi n'ihi emelite egwu m imewekwe n'ihi eme o akpati nsị egbe m asị m n'ihi adịo. Hui Kinji Corn of Africa ngwanu onadi ya ide aha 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 ojolojolo tombo Odeni Igbo nwe Isochi o. Odegwu n'anya jalọ Odeni Igbo nwe Isochi o. nnekwu mmanwụ n'anya jalọ Odegwu na-anyị ajalụ Odegwu n'anya jalọ nnukwu mmọnwụ na-anyị ajalụ nnekwu mmanwụ n'anya jalọ Odegwu na-anyị ajalụ. Ui! Ụwa na-atụzi n'ụjọ amarozi na onye bụ onye ngwere niile mapụzi na mapụ onye makwanụ nke afọ na-alụ mana agbanyeghị ka efi atalụ ije ọgaranya ya adịlele na-arụ ya nkwa onye gbochinazili mmadụ ibe ya Kinji Corn of Africa onye nwegwu n'Isochi eze afọ juziri ọjọlọjọlọ mbombo
oyi ụwa na-atụnụ m egwu ụwa tụgbonu m onye ka mụ na ya si ejenu amaghị m onye mụ na ya si ejezinu agwọbụrụ n'ụzọ n'oyi enu meke onye ka mụ na ya si eje enu bịa para tule ana bịa para tule yesa asị na agbala nnụnụ nne ya feniri ọ bụghị gị bụ na onye jiri nazie n'obodo Oliza bịa para tule ana bịa para tule emere oge bụrụ ogo bọfịa ọ bụghị ka ogo ji enenu ana bịa para tule Oliza bịa para tule agbata obi onye n'ọbụnụ nwanne ya ọ bụ mụ na-egbunu ya ọ bụ gị na-egbuzinu mụ Oliza bịa para tule Ifunanya chọrọ nsogbu Ifunanya chọrọ nsogbu Ifunanya chọrọ nsogbu Ifunanya chọrọ nsogbu Ifunanya n'osi na Chukwu bụ onye ifunanya mmadụ chọbakwa n'ifunanya ka udo na ọganilu wedizie nnụ asị na imi n'ọnụ bụ nwanne ọ bụ mụ na-egbunu ya ọ bụ gị na-egbu m Oliza bịa para tule omeọgọ bịa kene Kọlizi Nwokonkwọ onye nwe nkwa na-epepe ikuku ọma bịa fesa mụ ikuku ọma bịa fesa mụ ikuku ọma bịa fesa mụ Ojimote mọgọ ikuku ọma bịa fesa mụ ikuku ọma bịa fesa mụ oji ụlọ eme ọgọ ikuku ọma bịa fesa mụ mmiri ukwu na-ezoro ọra ikuku ọma bịa fesa mụ oi King Jikon of Africa onye nwe egwu n'Isochi na-ekenezi n'ihi maka na onye a na-ekwu nwere ife ọ na-eme ụmụnne yi na-ekenekwa ya ọsọ nwunye n'olu gbajie ges ọkwa fa kenekwele n'iyi akachi kwọrọ na leru otogwu m nnochi bịa keneri otogwu na Malaysia bịa keneri nwa ọma mụrụ na nleru ife ya sọbụgo obi mmụọ enyi nwa n'obodo ikuku ọma bịa fesa mụ onye nwe nkwa na-epepe ikuku ọma bịa fesa mụ omeọgọ n'iya dị ikuku
ọma bịa fesa mụ ọmọgọ níyà dínúwó ikuku ọma bịa fesa mụ ọmọgọ níyà dísínúwó ikuku ọma bịa fesa mụ ọjọlọjọlọ mbọmbọ ọbụ ụmụnne yi niile ka ibunyezili na moto ma tinyekwalụfe ego na milion emechakwala oke tazie na akpa laisi ọ bụ mụ ihe kwuzinu maka na mmiri maluga sawo n'ugara ya bụrụ na ndidi bụ ije enu iwe nwanne adị elukwe n'ọkpụkpụ ma ndị ọgọ yi ibunyezili moto mmadụ nyekwalụfe ego na milion ife galili 85 widows ọgwavago inyezili n'aka nuo ma bunyekwanụfe ego na milion ayiye o ikuku ọma bịa fesa mụ oji moto mọgụ nke izizi nke mbụ na mbụ n'ụmụnne oji anyị mara onye bụ meli ya gaba n'ihi na ife ọma dị akụ ebe ọ na-adị mana ọ na-adịzi n'inwuta na mmadụ mkpesa isi ogo n'elu ụwa ụmụ mmadụ ebulu njọ wee so yi o ọ dị egwu ụwa ka njiemu na Ebonyi steeti n'ala izi kpọmkwem ka mụ kelee ezi oyimo Dr. Emmanuel Nwobeji Chief Omelu nwa Dr. Niyadino ife onye na-eme kekwe na-akpọ ya Omelu nwa Niyadino kedu maka ezigbo ọkwa aka yi omeọgọ ka m na-ekwu ezigbo ọyị gị ka m na-ekwuzinu Honorable Ifeanyi Uche Odegwu Odegwu Apostle former ADC to Mrs. Goodluck Jonathan Odegwu mara Odegwu biko ka njeke n'obodo mo ka nkele ezi oyi mo onye ma nwe immortal Odegwu Immortal Club Amba Point ebe ife niile na-emezinu aka m na-ekenekwa Collins omeọgọ nke izizi elutekwele m nwunye gị Onyinyechi nwanyị ọma Osodiemakụ ezi nwanyị n'ihi ya dị maka ogolimala obi dị ya n'ụwa asị na ojizi n'ọgwụ jide ya
melo gaba maka na ịmụ ebe na-emelụ onye nwa mama ọmọgọ n'iya dị o ezigbo nwunye Collins ọmọgọ n'iya dị o Collins Nwodogwu ọmọgọ n'iya dị o Collins Odogwu abụrụkwana unu ga ine mmụọ ọmọgọ n'iya dị o Igbo bụ Igbo bịanụ gere akụkọ mgbe ochie akụkọ maka nwa enwe na adaka egbe na egbe nọ asị na enwe biziri n'ugwu mana ọlịa ya rapụziri n'ugwu were bịazi biri na ndịda ewere sizie na anyị na-alị ọrịa nwe enwe o wee dịzie etu onye amụma siri kwuo na anyị bi n'obodo enwe ị gbakwala ọgwụ ka o meela n'ọsọ ọgwụ eji egbe na-agba onye agbasiri obula barais ọjọlọjọlọ mpompo ọkwụgochi tụlụ ụmụ Igbo na gbogbo ya ka ndị loji atajila anya anyị zụba afịa gabaga anyị lụbarụ aka ọbụla ọkacha anyị shibe nri ọsọgbu onwe ya ụmụ Igbo na-emepe obodo yesa onye si na ọ bụ ya nwe ọchịchị nna nna gị fachiri gịnị iche na mmadụ bụ efi olo Igbo ka iteta nọ n'ụra ebe adịghị ebuli nkume Igbo tetakwa nọ n'ụra o ebe adịghị ebuli nkume
Igbo ka iteta nọ n'ụlọ ebe adịghị ebuli nkume ụmụ Igbo teta nọ n'ụlọ ebe adịghị ebuli nkume Igbo bụ ọkụkọ ka ọ na-ebu maka ọkụkọ dịja mkpu omeji ọnụ Igbo ebulu ọkụkọ na mana ebe ebuli nkume ọ daa Igbo bụ ọkụkọ ka ọ na-ebu maka ọkụkọ dịja mkpu omeji ọnụ Igbo ebulu ọkụkọ na mana ebe ebuli nkume ọ daa Yes sir. Ọchịchị onye kwuo uche ya unu mana ọ na-atụ m egwu maka na onye kwu ya bụ uche ya n'elu ụwa achụwa ya ka ebuo asị na egbe na-egbe bụ nwanne ma na egbe na-egbu n'egbe ọkwa ife egbe ji egbu egbe bụ maka na egbe na-ebu nwa ọkụkọ Igbo bụ ọkụkọ ka ọ na-ebu maka ọkụkọ dịcha mkpu omeji ọnụ egbe buru ọkụkọ na mana ebe ebuli nkume ọ daa ihe ayo ọkwa ya ife na-ese King Jikon of Africa mana ebe ebuli nkume onye nwekwu n'isochi onye amụma amụma na-egwu igwe mana ebe ebuli nkume ọ daa mana ebe ebuli eze afọ juru n'ofe ịgba nta ọfụrụ nchi ọfụrụ ene owele febe ụmụ enwe na ama enu obi bolo ya saṅụrị unu ọma na dinta edozibe egbe ya ha dinta apalibe egbe ya o amaghị m ebe oke adaka si wee si n'ọfịa wee nara n'ụdị nta egbe ya were tụdeni dinta ya bụ na ụga dị lele ife onye mụ anya ụmụ Igbo akọwa ije yesa ya bụ na the hunter has become the hunted. Unu ekwela m were iwe sụọ Igbo maka agara m akwụkwọ abalị nkwa Igbo tetanụ n'ụlọ ebe adịghị ebuli nkume ụmụ Igbo tetanụ n'ụlọ ebe adịghị ebuli nkume Igbo tetanụ n'ụlọ ebe adịghị ebuli nkume ụmụ Igbo tetanụ n'ụlọ ebe adịghị ebuli nkume ọkụkọ ka ọ na-ebu maka ọkụkọ dịcha mkpu omechi ọnụ egbe bulu ọkụkọ naba mana ebe ebulu nkume ọ daa mana ebe ebulu nkume ọ daa oi oi mana ebe ebulu nkume ọ daa ọjọlọjọlọ mbombo tetanụ n'ụlọ ebe adịghị ebuli nkume ụmụ Igbo tetanụ n'ụlọ ebe
adịghị ebuli nkume Igbo ka iteta nọ n'ụra o ebe adịghị ebuli nkume ụmụ Igbo ka iteta nọ n'ụra o ebe adịghị ebuli nkume Igbo ka iteta nọ n'ụra o ebe adịghị ebuli nkume onye chọtara nwaanyị chọtakwala ezigbo ife onye anatazini ngozi n'aka Chukwu okike abịama ezi nwaanyị dị ụkọ King Icon of Africa odegwu onye nwegwu n'Isochi 27 November International Band Orano Dakilibi Jenumo Unafugo n'ọkwa na-ekele eke m o ọbụbụ nke m wee nyaka m na-achọzinu eziokwu ọlụ dị n'isi nwanyị o Orano bịa kilibi Jenumo unafugo n'ọkwa na-ekele eke m ọbụbụ nke m nyaka m na-achọ eziokwu ọlụ dị n'isi nwanyị bunu ibu anyị danda nwoke ọfịa olekwa na ebe m ga-ebido ọgazi amaka mma mejilọ ya atọ mmụọ ezigbo agwa o n'ọkwanụ mma nwanyị o ụmụnne m otegokwanụ nsi chọba ole nne afọ mụrụ agwa bụ mma ezi nwanyị dị ụkọ afụgo m agwa bụ mma m o ezi nwanyị o n'ọkwa onyinye Chukwu mmemme oluweko osi elu gwakwanụ nne ma ike ịpụta n'ọgbọ ndị ọ ga-abịago ikwu na ibe abịago ugo dị ya oge akala aka elugo wepụtala anyị ife unu chilibi ya ije ọkọ n'ọkwa n'ije mmiri o omenani be anyị na ọbụ ya ka anyị na-emezinu ọdịbendị o n'olu ego si elu kwakwa Orano bịa kilibi Jenumo unafugo n'ọkwa n'aka m ọkpụkpụ nke m nyaka m na-achọ eziokwu ọlụ dị n'isi nwanyị
bunyeghị mmanya biazi anyị onye bụ ọdị n'obi maka nwata tofu onye mụrụ ọzabazi onye na-anụ Ezinnale olu ego si elu agwa bụ mma ilu ọtọlụ dị mba nwoke ọma etikwana nwunye ya ife eke na olie afọ na nkwọkunu ya mụnụ udu nzo ọkwa ya ka mụ na-ebu ọra nọ bịa kilibi ije unu afụgo n'ọkwa n'aka n'aka m ọkpụkpụ nke m onye ka mụ na-achọ eziokwu ọlụ dị n'isi nwanyị ka nje na Ngudugwu Kingdom ka nje kene n'ezigbo ọyị mba mma onye ukwu na Ngodo ụbọchị ihe afọ akwụkwọ gị King Kong of Africa ga-anọ nnọọ mmemme wee mee agha dị Overmass kwadobekwe maka na ọ ga-ememe o ezi oyi m Chinedu Nwụba maka na aga m abịa n'ekporo gị egwu mmemme ekpere m n'isi unu bụ na unu ya afụ ezigbo nwanyị nke a na-agba ọma obi dị ya uyi mmemme oluweko osi elu gwakwanụ unu afụgo na ọkwa n'akala aka m ọkpụkpụ nke m ya ka m na-achọ eziokwu ọla dị n'isi nwanyị ọra nọ bịa kilibi ije unu afụgo n'ọkwa n'aka n'aka m ọkpụkpụ nke m onye ka mụ na-achọ eziokwu ọlụ dị n'isi nwanyị chai ọnwụ bata anyị ajụ oyi ife na-eku ume na nwụkwa nwụọ ọnwụ na-egbu nwa ebu n'afọ gbuo nke na-adọ ọdụ gbuo nke na-aga ije ọnwụ na-egbu nwoke ọnwụ na-egbu nwanyị
ya bụ na achịkọta ya ọ bụrụzienu na ọnwụ enwelo ifere. Sunday bugo n'anya bụ na Sunday mego n'anya ife onwere ozi onye lotalụ na-enwele na ọnwụ na ndụ mgbe anyị na-eli mgbe anyị na-aṅụ biko ka anyị lotanụ na-enwere olile ịgbazụ anyị Muzo, Eligo Lili Bazo, Olili Bazo, Olili Bazo, Munana Simuzo, Eligo Lili Bazo, Olili Bazo, Olili Bazo, Munana Simuzo, Eligo Lili Bazo. Ọnwa dị egwu n'elu ụwa, ọnwa mmọnwụ o, ọnwa na-akpụ, ọnwụ bata n'ajụ oyi, ọnwụ ime katamonya, ọnwụ ime marue, ọnwụ wee, ọnwụ wee, ọnwụ wee. Ọnwụ bụrụ nwata ebu n'afa, nwata ebu n'afọ, o mere gịnị? Ọnwụ bụrụ nwata eku n'aka, nwata eku n'aka, o mere gịnị? Ọnwụ amọghị n'elu ụwa o, ọnwụ amọghị o. Ọnwụ wee, ọnwụ ịma na inwele ifere. Ọnwụ wee, ọnwụ ịma na inwele ifere. Ọnwụ wee, ọnwụ ịma na inwele ifere. Olili Bazo, Olili Bazo, Munana Simuzo, Eligo Lili Bazo, Olili Bazo, Olili Bazo, Munana Simuzo, Eligo Lili Bazo, Olili Bazo, Olili Bazo, Munana Simuzo, Eligo Lili Bazo, Olili Bazo. Ebele mmakwu wabegala ya chimo Munana Simuzo, Eligo Lili Bazo. Oke ọgaranya na-eme galagala ọ dịka ebe oke ọkụ na-ele ọkụ ahụ eresigonu ịma na ọ ghọrọla ntụwe. Ị na-ene nwanne ya anya afụfụ ụwa kpuo ya isi. Kedu ulu ndị dị balụ ebe ọ bụ na ịmaghị nwanne ya? Idele nwanne ya anya ka afụfụ ụwa gbuo ya egbuo. Kedu ulu ndị dị balụ ebe ọ bụ na ịmaghị nwanne? Ofe mkpọkọrịta nwa mgbenye Enwere Olili Bazo, ofe mkpọkọrịta nwa mgbenye ọgba ya bụ Olili Bazo, Enwere Olili Bazo, ofe mkpọkọrịta nwa mgbenye Enwere Olili Bazo, ofe mkpọkọrịta nwa mgbenye
enwere olili ikpeazụ mma gị bụ ọgaranya lesikwanụ enwere olili ikpeazụ mma gị bụ ọgaranya tasịa nkwọbi enwere olili ikpeazụ nne m wo nna m wee enwere olili ikpeazụ nne m wo nna m wee enwere olili ikpeazụ alụmụ kparụ mụrụ ma mụ wee enwere olili ikpeazụ alisochi ndị nwere m enwe enwere olili ikpeazụ enwere akụkọ m gakolunu akụkọ mere eme o akụkọ emere eme o mere nọ n'ala isochi o mere n'ala mbalale o mere n'ala ụmụ ọbasi o ee mgbe Godwin onye agba nwụrụ ụwa dị egwu nwanne m akwawalu ụwa dị egwu ọfọ ka nsi kwara ọ kwara n'ube o nwere mgbe Godwin onye agba nwụrụ ụwa dị egwu nwanne m akwabanụ ụwa dị egwu nwanne m akwabanụ ncha mere boisi o ụwa dị egwu a na-ekwu ka a na-ekwu enyi nna ya fụrụ obi nwụrụ n'ike ele pasụwe ejike nwanne m bere akwa ike nwanne m bere akwa o eze abata bere akwa obere eze na obere akwa o kinjikọ n'ofe Afrịka ịgbakwazi na m bere akwa o ayi ụmụ okorobịa mbala bere akwa o cha a na-ekwu ka a na-ekwu shanko olololo naanị ike cha ewuo iyo erutela m mba awa ya nwụrụ awa ya nwanne m nwụrụ n'ike ụmụnnale enwere oriri ikpeazụwe elota m ihe ọnwụ mere n'ala ụwa ihe ọnwụ mere n'ala ụwa o ihe ọnwụ mere n'elu ụwa o onye ga-akọwazi cha ofe mkpọkọleju nwa mgbenye ọkwa ya bụ olili ikpeazụ ofe mkpọkọleju nwa mgbenye ọkwa ya bụ olili ikpeazụ ya ofe mkpọkọleju nwa mgbenye ọkwa ya bụ olili ikpeazụ ya ofe mkpọkọleju nwa mgbenye ọkwa ya bụ olili ikpeazụ ya nne m nna m enwere olili ikpeazụ nne m nna m enwere olili ikpeazụ enwere olili ikpeazụ Kinjikọ of Africa onye nwe egwu n'Isochi 27 November International Band aha ọjọlọjọlọ pompo ị na-ekwubu ụlọ kekwebe itetakwa ụlọ kekwebe n'ihi na ọnwụ bụ oke onye mụ mgbe oge lụrụ ya biko ịlakpubu ụra kekwe ekpe itetakwa ụra kekwe ekpe o maka na ọnwụ bụ oke onye ma mgbe oge lụrụ ya onye ma ebe ọ ga-abụrụ ya onye ma ebe ọ ga-elụrụ ya o onye ma ebe ọ ga-abụrụ ya o onye ma mgbe oge lụrụ ya o onye enwere olili ikpeazụ ọnwụ ọnwụ ọnwụkwana olili ikpeazụ ọnwụ ọnwụ ọnwụkwana olili ikpeazụ
Ochili Chima nwụrụ n'ike. Ichie Dr. Ezikwelụba Nwosu nwoke obiọma, Dr. nwoke obiọma o Adiu Baba aye Adike one of ụmụadike aye elu ụwa lee. Mgbụba Nwosu nwụrụ, Chinedu kwara akwa, Chinedu ba Nwosu bere Overmas aye Aliso Chimara jijijiji aye Kinji Corn of Africa onye nwe egwu n'isi oji abịala ọjọlọjọlọ pompo nne m o nna m wee enwere olili ikpeazụ nne m o nna m wee enwere olili ikpeazụ nne m o nna m wee enwere olili ikpeazụ onye nọ n'ụwa biko matakwa enwere olili ikpeazụ okolobịa na-eme gara gara matakwa enwere olili ikpeazụ ọgaranya gidigidi biko matakwa enwere olili ikpeazụ nwanne amaghị nwanne ya matakwa enwere olili ikpeazụ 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 enwere olili ikpeazụ